Okay, maka ndị na-asị let us go back to our roots, let us go back to our roots. Ọkwa unu fụrụ ka this native doctors wee nnọọ dobe ngwongwo na ngwongwo gbapụ ọsọ. Ogene na-achị ọsọ. Yes, achọrọ m ịghọta ogene na-achị ọsọ ihe mere o ji wee dobe ihe o ji arụ ọrụ gbafuo. Wụchie ife niile oke kọsịrị ka ịkọsie maka o ji ka ịgbachie ọ na-agbachi akara aka ụmụnna ya because I don't believe in that. Kechisie many things n'ebe a maka na let us go back to our roots. Ọkwụ na-afụ all these things ọ na-emesi because Governor Charles Chukwuma Soludo pụtasị na ọchọzi native doctors na this Igbo land but two people eburu ya n'isi si na omega arụ na omega ihe ọsọ na oge eme. Governor Charles Chukwuma Soludo stọpụrụ native doctor mere arụ. Yes, onwe arụ mfe o mere. Ọ stọpụ native doctors o mere nwe arụ o mere chacha ndị na-achọrọ ya ọma ndị na-achọ progress na this na our ambassador bịa na-asị yes na o mere arụ na ọ bịa stọpụ native doctors say lie. Ya bụ kpasị wọchigorin otu this native doctors wee dọpụ ọcha ama niile gbafọ ogene na-achụzi ya ọsọ. Yes, ogene na-achụ ya ọsọ ogene na-achụ ya ọsọ mmiri ji dọpụ ihe na-agbafu ọsọ. Ndị na-achọ ọganiru Anambra steeti bụ apụta nnọọ a na-akọ omega arụ na stọpụ omenala ọ stọpụ ndị ajọ mmadụ na-ajụ na Anambra steeti agaghị adịrata na mma ndị na-agwa oke ite ka gọọmenti ojito stọpụ ma ndị na-agwọ ihe ụmụaka na-aga kenapụ mmadụ ọgwụ. Yes, oche otu mmadụ si wee kechisi niile ma ndị ụbọchị akara aka because akara aka mmefaka ụbọchị kechisi everything na-ekezi drop gbapụ ọsọ gị na-achụzi ya ọsọ. Ogene na-achụ this dibia ọsọ gị na-achụzi ya ọsọ mgbe drop ife gbapụ ọsọ. Ọ kara ịkwụrụ ọ bụrụ nwe pawa ọ kara ịkwụrụ unu afụgo ya ihe mere ndị native doctors wee drop ngwongwo na ngwongwo wee gbapụ ọsọ gị na-achụ ya ọsọ. Ọnwụ ndị na-achọrọ ọganiru ndị mmadụ. Yes, a na-ekwe ekwusi ike ọnwụ ndị na-achọrọ ka this progress mmadụ. Governor Charles Chukwuma Soludo stop all these things for now. Stop all these things for now. Feel no matter ihe. Yes, some people feel that now not the wicked or stop native doctors or us no stop ndị omenala ife o kwuru no stop ndị omenala no ndị na-agwa ajọ ọgwụ ka ọ stop woodcats. Who na for this type of things say mmadụ ibe gị kekọsịrị ka ihe ọ na-ekekọ ihe fụ mmadụ ibe ka ọ na-ekechi akara kafa na-ekechi ebe ọchọfasị ọ na-ekechi. Yes, ihe amadi ibe ka afa kechi apụtasị na Governor Charles Chukwuma o mere arụ nwa arụ dama na-eme ọ ndị ajọ mmadụ na-asị na sef na Governor Charles Chukwuma Soludo mere arụ. Ise lie onwere arụ o mere ka okwu abụrụ ife mmụta dị iru. Thanks for watching.